trendybeats.com. Just walk on the beat, Jerry keep the hustler. Full up for one day, everyone up to go bon. For chugi them, kafa menu ono komo. Fadesi aputa, afuna komo. Ekenye mu ndi iche, ndi nzemozo, na ndi Solid FM. Mweli ka mmemme dị ụtọ a wee pụta iweji a ndị niile gbara mbọ fụ na mmemme a ga-an'iru. Ana m ekene unu. Ihe m na-afụ ebe a bụ Jigbo Abacha ọrịa dị ebe a. Ịba na mkpọta rụcha ihe ha na-ahụ na-ese mgbe ọla anya anyị na-ahụ eri, mana anyị ga-echeta na o nwere ihe nke anyị wee dị mma. Ihe dịka abacha ije kpọọ ya ọfụma na kọmputa, ị ga-afụ na ihe abụ faiba. Mgbe gboo a na-eji ihe eji eme abacha bụ ọ dịka mmadụ ga-ebunye ọjị bụkwa akwado nwe nri, maka ọbụrụ nri ọ ga-adị iriche oke oge afọ, onye ọ ga-adị iriche ọ dịghị mma n'ahụ ile kwado iri nri. So ihe ndị a bụ igosipụta unu na abacha dịzikwa na sachet. Abacha dịzikwa na sachet o. Anyị ga-emepe n'ihu ụlọ nke agwọ na-agwọ dịkwa ebe a. Ihe niile eji abụọ zere n'ime. Ihe a bụ abacha be anyị. Ihe a bụ ogiri, crayfish, azụ. Ihe niile eji abụ abacha dị ebe a. So ihe ị na-edubere bụ mmiri ọkụ na mmanụ ịgbanye egwu abacha okwu agwụ. Nke a bụ ozi ka ije chọrọ ihe ị ga-ejigwe ya ka ịkpagharịwa ime nwe otu ọ dị. Ịma na eme ya mmiri ọkụ ode ịzapụta ọfụma, ị na mmanụ gị n'ọkụ wunye ihe a, etinyepe n'elu, etinyepe n'ose, ihe niile eji agwa ede ebe a. Ọzọ dịka ibe egbe, abụ m na bụ Jigboman, abụ m onye isi ọrụ n'ọbụ lokal gọọmenti. Anyị ga-eke akwụkwọ anyị nke so ọ bụrụ na ịchọ anyị nọ na new level. Ịchọkwa anyị for distributorship anyị nọ. Ịchọkwa n'igoro ofu ma ịgba, ịchọkwa n'igoro na sachet otu ọ dị anyị na ya. Enwere nke agwọrọ agwọ, testing agwọrọ, anyị ga-eke unu n'ofu n'ofu biko unu wee fụ ka otu ka gị abacha si wee dị. Ekene m unu. Ekene m unu. Ọ Jigboman na-ekwu. Nke a bụ ji. Ana m ekene unu ebe n'ihu na-eme. Ụfọdụ ọ dị ka nna amụrụ ọba. Ebe ọ sọ na ndị iche niile so m gwara ka ọ musike fa kwagide m kafa kwagbuo bi mafia fadesi apụta afọ na akwụkwọ musike